ndị Igbo eji anyị eme karikashio, eji anyị atachi wingom, eji anyị achị ọchị. Nwa obere oge wee ofe mma na-ebido cheba, ọ bụrụ ime mkpọtụ anyị eme karịa. Christianity is a religion for the weak. Ndị enwe bụ Christians. Yes. Ndị na-achị anyị na-akpọ isi n'ala. Pay attention, there's a pattern. Look around globally. Ndị a na-asa asọ na-akpọ isi n'ala. Ihe ma wee ka ụka. Esi ụka ịkakarị onye ọbụla. Yet you remain a subject. Anyị bụ ndị enwe. Mkpọtụ ka anyị na-eme. We know the shake ground. Onweghị onye na-atụ anyị ụjọ. Jee Middle East. Side ahụ enwere Mecca. Jee side ahụ nke ịfụ. Ndị ọcha na-atụ ndị ahụ ụjọ. Ị bịakwa na be anyị. Ha nwa na-eyi onye ọbụla ụjọ karịa ndị na-akpụ isi n'ala nwa obodo. Mana ala bekee. Mana ala ndị ojii. Even na akwụkwọ nsọ ide ị ga-afụ weakness dị n'ime akwụkwọ nsọ. Ama gị aka ekpe. Akwụkwọ nsọ si gịnị? Tụgharịa aka n'isi ma gị. Onye a na-afụ ụra left and right okutere ume. Nke ka akwụkwọ nsọ kwuru. Tụkwasị obi gị na Chukwu ga-agbatara gị ọsọ enyemaka. Until Chukwu agbatara gị ọsọ enyemaka, nwanne egbuole gị. Nwanne ebeele gị isi, ewerela ụlọ agbarie gị ntị. I know you laughing right now. Maka sọsọ ihe na-atọ ọchị ka ị nwedebere appetite for. And I read you like book. So ihe ọbụla m na-ekwu dị serious. Achọọ m wee dumb it down. Ka ọchị were kweta gị ka ị were kwele ịlere ere na mmadụ. Amadị ya m ihe njiri buru ya n'obi. Because enyego m onwe m ọnọdụ. Enyego m onwe m ọnọdụ. Afọ jos kụọkwa like ndị Igbo ndị ọzọ bibi kpọkpọ okome. Ejele m ala bekee nnụ na-anwụ na nwụsịa. You feel me? That's the typical Igbo behavior. Amadị ya dị m ihe nji eti gị ọnụ m. Anyị n'idiri ime enyi nwere ngwa agha. Anyị n'idiri oyi. Ndị achọghị m oyi ndị ọcha. Achọrọ m iji obodo toro aka. Obodo toro aka ga-eri ego. Ego ọbụla ị tụrụ ga-aga toward ime enyi siri ike. Ga-agbatara anyị ọsọ enyemaka. A na-achị anyị ọchị. Ndị a napụrụ ha oke ha broad daylight. Onwe ihe ha na-eme nothing is burned down. A na-achị anyị ọchị. Don't you see a pattern? Nke na-achị mbe mbọ onye na-akpụ isi n'ala. Nke na-achị wee onye na-akpụ isi n'ala. Nke jeji bata onye na-akpụ isi n'ala. Agwara m gị sị gị Christianity is religion for the weak. Look around. Now who they give white the most headache? Allah Akuba. I need to reconvert. I aka long enough. Okay, we ebo jirai. Okay, makes us